onye isi oche etiti otu All Progressive Grand Alliance bụ Barrister Sylvester Ezeokenwa kpọkugo ndị Anambra ka ha tụnyere otu APGA n'ozuoke na nhọpụta kansụl ime obodo a ga-eme na steeti a iji wee fụ na enwere mmepe tọrọ atọ na Anambra steeti. Barrister Ezeokenwa kpọrọ oku a n'oge nnukwu ọgbakọ ndị otu APGA chịkọbara maka ebe nhọpụta kansụl ime obodo n'oge Dr. Alex Ekwueme Square dị n'Awka. Onye na-akọrọ anyị ihe gbasara ndọrọndọrọ ọchịchị bụ Chukwuemeka Modilem kọrọ akụkọ a n'uju. Barrister Ezeokenwa kọwara na ebumnobi ya bụ ngagharị bụ n'iji wee gosipụta na Anambra bụ otu APGA yana na ya bụ otu pati ahụ nwere ikikere imeri na ndọrọndọrọ nke ụkpụrụ ọchịchị na-abịa abịa bụ nke a ga-eme na ụbọchị 28 nke ọnwa. N'akụkụ ya, onye na-anọchite ọgbọnta nkwado Ihiala na gọọmenti etiti bụ Dọkịta Pascal Agbodike gosipụtara obi aṅụrị ya etu ndị mmadụ siri wee gbakọta na ya bụ mmemme ma kpọkwue ndị Ihiala ka ha bụrụ ndị ga-apụta n'igwe wee kwado ya bụ ndọrọndọrọ n'iji rọpụta onye ga-anọ n'okpuru ọchịchị ha. N'okwu ha dịgasị iche iche, onye njibugoro ọkwa National Chairman APGA bụ Dọkịta Victor Oye tinyekwere onye nọchibutegoro Nigeria n'obodo Spain bụ Odoziakụ Bianca Ojukwu nakwa onye na-anọchite ọgbọnta nkwado Orumba South n'ụlọọrụ omeiwu na steeti a bụ Honorable Imam Nwafọ siri na ya bụ ndọrọndọrọ nke a ga-eme n'izu na-abịa ga-abụ nke otu APGA ga-emeri nke ọma. Ndị ọzọ kwukwere okwu na ya bụ mmemme bụ osote okwupụta okwu na steeti a bụ Chief Chukwuma Okoye, onye nọchibutegoro Anambra East na West na House of Representatives bụ Honorable Chinedu Obidigwe tinyekwere Honorable Dozie Nwankwọ, ebe nyere ndị na-azọ ọkwa isi oche n'otu pati ahụ ọkọlọtọ nke ha ga-eji maka ya bụ ndọrọndọrọ nke na-abịa.